Le home. Surely. You gotta got one customers in the what to see again. And what they bang on. The patient ano. And then the what is sequence. Anyele m hobara, onye mmenya dobara na wodubi. Oh, nwa agbọghọ bịa mere mgbịrịmgbịrị. Ọ ṅụọla ụtọ. No. Etiti ọbara ya nọkwa nga ọnụ. Mama ọwụọla vampire. Inyeta na ndịkwu ọbara ịkwa. Enyere m ha. Still, ị kwesịrị na around. Ị kwesịrị ịpụ apụ n'ebe ihe na-agụ gị. Ị kwesịrị na around ka anya gị nnọọ nga kọstọma anyị nọ. Ọkwa otu ihe ahụ, ọkwa ndị kọstọma anyị, ọkwa ha nọ na shop. Na mọchụarị nke anyị nga ahụ gwa. Anya m nọ ngwa ngọrọ nga, o wee emete ebele. Ozu ole dị ngwa? Ndị first batch ya ndị ka ahụ nọ n'ihu ara ha 7. Ndị second batch otu ejiri line ya ndị ka ahụ dị ha 7.5 maka kọzọ mere ntị ya ama m ihe mere o ji mee ntị ya egbughedị m ekpughe ahịa nkwekpọ ya ha ndị mmadụ bịa bushiri ozu ha hapụchala anyị ozu ha ozu ego anyị makpụrụ ngwa onye ya nwụrụ ya ga-eji ego o ji elie ya ma ihe ha nụ oke ụmụaji agara bute echi ozu mewe ozu ọjọọ kamgbe echi nwebere onye bịara jes ya ọ ga-akwụ ụgwọ enyere ha tali na-elezikwa anya maka ebupụ ozu ngwa m ga-ahụ list ya ebupụ otu ozu m ga-ahụ list ya maka Chineke onye bupụrụ ozu m na ya n'abalị enwe nwaanyị dị ime afọ m ọ dịkwa na mma ka iche gị anyị ọ dị na mma biko achọrọ m ịfụgo m private chere ị chọrọ ịhụ m na private ị chọrọ ịhụ ya na private ka ị chọrọ ịhụ anya ọnwụ mmadụ abụọ kwụ gị n'ihu nga ele ka ị chọrọ ịhụ ya na private iwe ga-adịla ọkụ achọrọ m ịhụ ya private ị ga-ahụ ya ngwa ọ bụ naanị m ka ị chọrọ ịhụ ọ ga-adịkwana m na m enwere nsogbu buru bịa ọ ga-achọ ka ekwekwele m jigo onwe m masa akọmpọtụọla m for many days ana ọrụ ha ma ahụ masa elugoro m corporate onwe ebe gaji nne adịghị nwere ikwu gị kwe nga olesi nwere cupboard in your skeleton yes nne ngwotu o shiri dị biko ole ihe na-arịa gị kwupụta ya n'ụlọ ọgwụ anyị anyị na-arụkọ nga awụ m anyị wụ marital doctors conjugal bliss ọhịa ya abụọ nautical cord doctors ọ ihe anyị wụ a ga-enwe nọọsụ n'akụkụ m my doctorship will not be doctorate biko ọ bụrụ na m na-arịa ọrịa achọrọ m ime D&C D and C Ada anyị enweghị ya nga ada agụ ụdị ihe ọgwa ụdị skuulu ada agụ ya nga check dị na nursery gbadata gafee right otu enwere nursery school nọ nga kpọmkwem ka na nursery school a ga-agụgide from ego gị anọ ya ruo na Z gụrụ so Therefor anyị enwedo D and C nga biko adị m ime achọrọ m ịmụ ya achọrọ m ime abortion n'eluigwe agbaala gị ụtalị ịchụkwara ajụjụ nga chire n'ụlọ ọgwụ ka ịchụcha n'ebe ị ga-eme abortion ya wụrụ nga ilekwara aha anyị ịchụkwara ajụjụ gị lecha anya kacha nọ n'ụlọ ọgwụ niile nọ n'ogbete ịhụrụ nga ị ga-aga ime abortion ya wụrụ nga ka i buterela anyị nsogbu ka anyị gwa gị ihe anyị bụ owo blood bank doctor anyị ada akwafu ọbara ihe anyị na-enye gịnị enye ọbara adị onye ọbara ka ọ na-ahụ bịa nga anyị wegere ọbara ada ala n'ihi nga sara ebe ị chọrọ ịkwafu ka gị go and kwafu ndị eluigwe si ya nsọ gị tụrụ ime ịchọ dị ịmụ ya wara na-agbago mgbe ị gara ya onwe nwe gị ha kwa agaghị ime n'afọ ịmadị na ị ga-amụ ya gị kwasị onwe gị ekwana onye ka ebikokwa ịchọrọ bịa ti ndụ ịga aka n'ọbara wara na-agba gị ṅụrụ kai dem you shit ya wụsị bullshit si ehi nna m biko doctor biko nyere gị aka nyere ka onye ọzọ tọwa gị ime mbịa wọ onye enyemaka nyere m ụdị enyemaka kụ adị m enye ya ike na-akpọ m sị mbịa nyere gị aka we are not messiahs ahụ onye tụwara gị ime ọnwụ ọ dị ka Ben ọsụ Ben ọ dị beka aka ha nkụ ọ dị ka ọ Ben
O Ben bere gị ihe. Ben be ego ugwu bi hapụ ngụ. Second size yango. Ben ngde go hotel land gị n'iyi bi hapụ gị. Gị hụ ọnụ bịawa nga bi ime mbọ nsọ. Onye ole ka ọwụ? Adịkọ onye ọgbaro. Ọgbaro local government. Onye ọgbaro gbarụrụ gị hotel. Agbarola ndụ m. Ngde go hotel gbarọ ndụ gị gbarọ jite ka nga gbarụrụ mmiri ide. Gị na-eshi gbarọ. Etu m siri hụ gị bụ ihe fọrọ n'ime ndụ gị ọwụ mgbarụ. Otu a. And mgbara ahụ ọkwa ihe anyị ga-abịara gị mgbe ọla oru ha ala ka mgbarụ wa anyị nwere space Accommodation. ebe ị ga-elewe anya n'elu ote agbatị ya gị mịa gị ka ụsụ Apartment. Chamari anyị dị available ọ ga-anamata gị Ke ihe ọta ka mewara abortion. Look at these useless doctors. All other hospitals, the doctors have make it the thing. You guys are not even have that brought work for you. Now we're training we go. Kenyo, everyone abortion came back since not 12 years. Man name. Hey, you gbaro. Gbaro family. Gbaro. Useless people. Nonsense. Because I got the wine. This is wine. You want got the wine. Also, you are ring. Oye karaka okara. Ikago ne ikago. God Lord. Nonsense. This hospital. You ain't get Maggi. For years. You want nausea? What did he get me? He gave me an answer. Born on get him seen him for the eye. Whenever on the media, don't worry, I need you. I made a mistake. Yeah, I can see it. Behind me, a portion. I would have bought him. I'll be shady there for 3 hotel. Madam, I got play back on how to come to Ragime. I'm not going to beg them up. Let's open. Agada bezi bodi uro moja boti lago ni meji abonma walele na no je likwe boga ga moga ma opota bedo wa poto ri gone le bridge amu wo ga amu imu ma shi bego ga under bridge no abambo nwa go ga na bridge ka ga koro ino di nwa ni ihe ka nwa na mo beda mu obidu no gba practicalize wa ihe o ga awo in nature chirekwe ne ho okwu Why the other would love has at that big brown broker. Bishy. Hey, I should want to look in what in here, madam. What a grand mobile, I'm going to touch my mama catch him. Eh? One name Imo Comedy to Boon on a pago. I saw you no go that I would against the weekend. My young was really good. I got a moving one. Think you make it a Maggi Buagafu. Then that station among my sisters to pass an age out of where I forget to be there. And you go on the band. The Lebon of one, yet they make you go grow Roger to Wada to me, Gaga, Lebon. Ogron, Ogan Bowman. You don't want to know Saga Hatch a Waga for Nurse! Nurse! I won't let him again. Only the man, na. Hey! But when I wanna, you're not that way, Glam. When I let him again, because As I babru you, boo. scream now. Give on number in a honey who camera or my number, direct number. Keep on honey is either I pick it or my PA will pick the number. In how will you get your quadra any hobble line me? Biko
obi alụla gị mmiri, asụla ngọngọ, enwe n'aka chịchịchị, enwe n'aka mgbakijide, mesapụ aka ka ị nwee ike mee ya, ka Chineke nwee ike ịga n'iru na-agọzi gị, na-agọzikwa ihe omume anyị na ihe nkiri anyị, because anyị nwere a lot of things to give to you. Anyị nwere ọtụtụ ihe anyị ga-enye unu, kama na mgbe ụfọdụ anyị na eleta anya lee ebe a ịma na asa ada agba aka ahụ nwata eze na mma nwaanyị ụkwanụ di lụrụ ya na maintenance asọrọ ya bụ mma nwaanyị. So biko na anyị na-ayọ unu nke ọ dị ukwuu, enwe nkwado ọbụla ị ga-enye nwaanyị iji wee mee ka anyị nwee ike na-ewepụtara unu more of this ihe eji achọ ịba, na-emekwa ka asụsụ Igbo na omenala Igbo ka ọ na-agawanye n'ihu. Biko don't hesitate to call on us. I thank you very much. I still remain your big brother Longinus Anukute Chief Imo. Sister Maggi is here and other crew nga anyị ha na-enwepụtara unu ihe nkiri. Anyị na-asị ka amara Chineke ka udo ya chia n'ime ezinụlọ unu niile ma butere anyị ngọzi. Afọ a ga-amara anyị ma karịa afọ ndị ke gara aga, and afọ dị n'iru ga na-agawa n'iru ịdị na-amara anyị mma. Ụmụ Igbo niile n'obodo oyibo, anyị na-ekele unu nke ọ dị ukwuu, na-asị ka Chineke gọzie n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị.